Ana m anụ ka ọ na-ada. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ụtụtụ ọma, abalị ọma, ebe ọbụla i si wee nọrọ, ana m ekene unu. Ndị Igbo na-ekwu sị na nwata ọbụla na-eso okenye, ọ taghị ose, ọ taa ọjị. Ndị Igbo tụkwara n'ilu wee sị na nwa agụ adịghị mma iji wee chụọ aja, maka ihi na ọgazi amaka mma mana ejighọ ya agọ mmụọ. Anaghị eji nwa agụ were achụ aja. N'ọnụ nke ọzọ, ife m nwere ịgwa gị taa bụ, ife ọbụla ị na-eme, nwee nchekwube siri ike, obi ekohapụkwana gị, maka ihi na ọjọọ ga-ana. Ekene m unu.